Igbo ndị nwe mmadụ na ndị na-enene anyị kịta, anyị abịakwanụ n'ụbọchị taa iwetara ụnụ ihe mmemme nke anyị na-akpọ Ahụike bụ Akụ. Anyị jiri ihe dị ezigbote mkpa na ndụ mmadụ wee bịa n'ụbọchị taa. Ọrịa anyị chọrọ ikwu maka ya bụ ọrịa na-egbu ọtụtụ ndị mmadụ. Ọrịa emekwaranụ ọtụtụ ndị mmadụ abụrụ ha ndị dị n'elu akwa, amaghịzị ihe a ga-eme ya. Mana anyị chọpụtara na ọrịa na-esitekarịchasị n'ihe anyị na-eri n'ọnụ anyị. Kedu ọrịa anyị chọrọ ikwu maka ya n'ụbọchị taa? Ọrịa nke a na-akpọ ọrịa shuga, ndị oyibo na-akpọ ya diabetes. Anyị chọrọ ileba ya anya ka anyị mara ihe na-ebute ya bụ ọrịa na ihe anyị ga-emekwanụ ka anyị ghara ibute ya. Ọ ka bụkwa nwanne gị nwaanyị Esther Ugonweje. Kedu ebe anyị si wee na-ewetara gị ya bụ ihe mmemme? N'Isi Mbido TV, ebe anyị na ihe niile na-eme, ihe niile dịkwa mma si wee na-abịa na-erukwana gị ntị. O nwere nnukwu onye ọbịa mụ na ya nọkwa n'ebe a, nke mụ na ya ga-eso wee wetara ụnụ ya bụ ihe nkiri nke bụ taa, ma ọ bụ onye ga-aka kọwa ihe gbasara ya bụ ọrịa shuga nke ọma. Ka nnabatazie ya. Nwanne m nwoke, nnọọ. Ndewo. Ndewo. Ee, inezie n'anya ịfụ na a sị na ezuoka agba eri udere atọtụrụ ngịga. Ọya ọ bụ. Anyị abịa n'ụbọchị taa ka anyị metụkwa n'aka na ụmụ ọrịa ndị na-egbugasị ndị mmadụ. Ya bụ ihe bụ ihe karịrị akarị. Inezi anya ịfụ na a na-anwụzọ ọnwụ erughị eru. Anakọtazi asị inekọta anya sị na onye eruzighị m nwatakịrị dị ahọ 30 maọbụ 30 na ụma maọbụ ahọ 40, anakọtasị na onye ọgbabere nwụọ. Mana ị mara mgbe gboo a na-aka nka ka ezigbote nka, mmadụ nwụgodu asị na oruru eru na ọkara nka. Mana nkịta ọtụtụ ihe na-emezi ihe afụkwazi obere nwa nke na-agbutechazi mbụ na o nwere ebe anyị nọ n'ọgbakọ a na-akụzi ihe gbasara ahụike, a na-emezikwa ka anyị ghọtazie na ụmụntakịrị na-arịazi ụmụ ọrịa ụmụ agadi n'ụbọchị taa. Mana tupu anyị atụnye ya bụ ihe ọnụ, biko ọ ga-amasị nke gwa Igbo bụ Igbo ndị na-ekiri anyị ihe eji mara gị. Igbo bụ Igbo, ekene m ụnụ. Afa m bụ Maazị Afamefuna. Agụkwara m akwụkwọ ihe gbasara agwọmọrịa. Anyị na-akụziri ndị mmadụ ka esi ebi ndụ ahụike na ihe ha kwesịrị ime wee bie ndụ ogologo n'ụwa. Ọ bụ ihe eji mara m. Ndewo. Ya bụ na asị ka akpọ gị n'ọnụ oyibo, anyị ga-eji anya na-akpọ gị dọkịta. Dọkịta Afamefuna. Ị gwakwana anyị afa nna gị? Ee, Afamefuna Ibedu. Ibedu. Ị na-anụgoni ya nụ, ọkwa dọkịta. Onye a gụrụ ya gụọ ya ofuma ofuma, and ọ na-agakwanụ mba dị iche iche na-akụziri mmadụ etu ha ga-esi wee bi ndụ, ihe ha kwesịrị ị na-eme ka ha wee bikwa n'ogologo ndụ. Dịka m gwara ụnụ na mgbe anyị na-ebido, na anyị chọrọ ileba anya n'ọrịa nke a na-akpọ ọrịa shuga ma ọ bụ diabetes n'ọnụ oyibo na ihe na-akpata ya. Biko ee, nwanne nwoke, ọrịa a na-akpọdo diabetes, kedu ihe ọ bụ na ihe na-ebute ya? Ọrịa shuga bụ ọrịa ọtụtụ ndị mmadụ dị iche iche na-aya. Ọrịa na-eme ka shuga karịa akarịa n'ime ahụ mmadụ. Mana ọtụtụ oge ụfọdụ ndị mmadụ na-eche na ọ maka ọtụtụ shuga m rigoro ka ọrịa shuga ji aya, mana ọ bụghị ihe na-akpata ọrịa shuga. Ọya bụ ihe anyị na-akpọ ọrịa shuga. Ọ bụrụ na shuga karịa akarịa n'ime ahụ mmadụ, ọ na-emezi ka onye ahụ na-enwe nsogbu dị iche iche, ọkachasị nsogbu anya ma ọ bụ nsogbu ahụike. Ya bụ ya mere anyị ji wee pụta na-akọwara ndị mmadụ ihe ha kwesịrị ime na ihe ha ekwesịghị ime ka ha wee nwee ike ibi ogologo ndụ, ka ọrịa shuga ghara ịdakwasa ha. Ya mere mgbe ọbụla mmadụ na-ahụta onwe ya na ọ na-enwe nsogbu ike ọgwụgwụ, na-enwe nsogbu a na-ahụchasị ụzọ ike, ọ bụrụ ihe dịka nwoke ọ na-enwe nsogbu mmekọrịta nwoke na nwaanyị, ya ga-agbara ngwa ngwa gaa lee ma ihe dịka ọrịa shuga ọ dakwasa na ya. Ọhịa bụ ihe ọrịa shuga pụtara. Daalụ nnukwu. Oke, ihe abụ ihe niile abụcha ihe na ọrịa shuga pụtara. Mana kedu ihe nwere ike ibute ya bụ ọrịa shuga n'ime ahụ mmadụ? Ihe na-ebute ọrịa shuga bụ E nwere ihe dị n'ime ahụ mmadụ a na-akpọ pancreas. E nwere ọtụtụ ngwa ọrịa dị n'ime ahụ mmadụ Chineke kenyere, mana otu n'ime ha na-akpọ pancreas. Pancreas a bụ ya, o nwere ihe anyị na-akpọ beta cells dị n'ime pancreas. Beta cells a, ọ ihe anyị na-akpọ, ma ihe nwere ike ịhụ ebe dere B cells, bụ ya na ya na-ewepụta ihe anyị na-akpọ insulin n'ime ahụ mmadụ. N'ime ahụ mmadụ. Insulin a bụ ya na-enye aka ịgbari shuga, maka nri ọbụla anyị riri nwere shuga n'ime ya. Insulin a bịa na-enye aka ime ka shuga dị n'ime ahụ mmadụ wee nwee ike ịghara ịgafe ọnọdụ o kwesịrị ịnọ. Mana ọ bụrụ na pancreas a enwenwuzi ike ị na-ewepụta insulin a dịka o kwesịrị, ọ ya bụ na shuga nwezie werezie ọnọdụ n'ime ahụ mmadụ. Ya mere na pancreas inwe nsogbu bịa na-ebute ọya shuga n'ime ahụ mmadụ. Okay, o nwere ihe ikwuru si na ọtụtụ nri anyị na-eri bụ nri nwere shuga n'ime. Nwere ike ịrụtara ya aka ofu maọbụ abụọ maọbụ ụzọ nri ịtọ bukasị shuga n'ime? Ị ga-ama ama na ọ bụrụ na ahụ mmadụ enweghị shuga, mmadụ enweghị shuga, onye ahụ ga-ada. Ya mere nri niile anyị na-eri nwere shuga, mana shuga ha nwere nwere ike ọ bụghị shuga nri nke a nwere ka shuga ka nri nke a nwere, mana nri ọbụla anyị na-eri nwere shuga n'ime ya. Mana ọ bụghị ya mere ọtụtụ ndị mmadụ anaghị ekwe aṅụ mmanya ma ọtọ bịrịbịrị ya. Ọtụtụ ndị mmadụ anaghị ekwe aṅụ, ha sị na shuga dị ya. Mana ndị ha na-eri akpụ, ha na-eri garị, mana shuga dịkwa n'ime akpụ, dị n'ime garị, dịkwa n'ime rice anyị na-eri osikapa. Ya bụ shuga dị na rice, dị na garị, dịkwa na ji na ụmụ ihe ndị anyị na-eri. Ndị niile anyị na-eri, ụmụ ihe ọtọ bịrịbịrị ya anyị na-aṅụkwa, shuga dị ya n'ime ya. Biko, ka ezi ebe ọ bụ na ihe niile mmadụ na-eri nwere shuga, gịnị ga-akpatazi ya bụ shuga ga-eji karịa akarịa? O nwere etu mmadụ ọ pụtaziri na anyị na-eri karịa, na shuga anyị na-eri ka nkụ? Ọ ga-enwerịrị ihe meziri ya bụ shuga ga-eji gbalie elu. Ihe m chọrọ ka ị kọwara anyị. Ya ka m na-agwa gị, ị na-anya ịfụ na ihe m kwuru na mbụ, ihe anyị na-akpọ pancreas. Pancreas a bịa na-amụwapụta ihe anyị na-akpọ insulin. Ya mere ọtụtụ shuga i riri n'ime ahụ gị, insulin na pancreas na-amụpụta na-eme ka shuga ghara ịkarị otu o kwesịrị ịdị n'ahụ mmadụ. Ya mere na shuga level mmadụ ekwesịghị ịkarị, anyị ga-akọwa ya n'oyibo nwa obere, ihe anyị na-akpọ 70 milligram per deciliter of blood up to 110. Mana ọ bụrụ na ile anya fụ na ọtụtụ ndị sugar level ha na-adị 150, ụfọdụ 200, ụfọdụ 300. Ihe ọ pụtara, ihe nke a pụtara bụ na pancreas aha anaghị amụnyetezi, anaghị amụpụta insulin na dịka o kwesịrị, o mezie shuga juzie n'ahụ mmadụ, karịzie akarị. Ya mere ebe nsogbu si dị bụ na this organ anyị na-ekwu, pancreas, ọ bụrụ na o nwee nsogbu, ọ naghị arụzi ọrụ ka o kwesịrị, ọ ya bụ na shuga akarị akarị n'ahụ mmadụ. So ọtụtụ mgbe ọ bụghị ihe anyị ritere bụkarịcha ihe kacha mkpa, kama na ọ bụ ka organ a dị n'ime ahụ anyị bụ pancreas si arụ ọrụ, ma ọ na-arụ ọrụ ya ọfụma ma ọ na-arụ ọrụ ya ọfụma. Gịnị ewekwana iwe, nwanne m nwoke, ebe ọ bụ na ya bụ pancreas ahụ bụ ya bụ ihe na-enwe nsogbu, ọ ga-enwere ihe kpatara, ọ ga-enwere ihe metụtara pancreas ahụ o ji na-anaghị amụzi insulin otu o kwesịrị? O sitere n'ihe onye o metere onwe, ka ọ bụwaga ọrịa na-abịawagara onwe? Tupu ịza anya bụ ajụjụ, ka anyị jee